Ndewonu. Ihe anyị na-amụta taa bụ maka ezinụlọ. Ezinụlọ. Anyị ga-ebido na onyeisi ezinụlọ, nke bụ nna. So talking about family, we are going to start from father. So we are going to do it in a personalized form. Nnam. Nnam means my father. Nnam. My father. Nnem. My mother. Nwannem nwoke. My brother. Nwannem nwanyị. My sister. Nwannem, my relative, can be my sibling or any relative, cousin, uncle. Just is a general word the Igbos used to represent a relative. Nwannem. Mama nnukwu, my grandmother. It can be paternal or maternal. We call them Mama nnukwu. Some dialects call Mama kuku. Some dialects also call it Nenne. Nenne is my mother's mother. That one is peculiar to mothers. We also have Omu. Omu means children, or Omum, my children. Omum, my grandchildren. Nwam, my grandchild. Ụfọdụ na-asịkwa nna m, papa m, na nne, my mother. Some people can also say mamam. Dim means my husband. Nwunyem, my wife. Nwanyim, my wife. Ogom nwoke, my in-law, male. Ogom nwanyị, my in-law, female. Nwunye dim, my co-wife or my co-sister-in-laws. Nwunye dim, my co-wife or my co-sisters and sister-in-law. First son of the family is called Opara. Some dialects call Opara. So to personalize, they say Oparam. Oparany. Oparam. First daughter of the family, Adam. Ada. Ihe anyị ga-eme ihe omume anyị ga-enwezi nwere ike ịchọpụtara m ya na-akpọ nwa nke ikpeazụ n'ezinụlọ. The last child of the family. What do we call them in Igbo language? What do we call the last child of the family in Igbo language? Ọ ga-adịbazinu ruo mgbe ọzọ na ihe ọmụmụ ọzọ na njem ndụ asụsụ Igbo. Ka emesịa, ndewonu.